ndị otu ugo ife ọ bụzikwa unu ọ bụ anyị otu ugo odogwu ndị otu ugo kedu ife ji malụ unu ama ịdị n'ofu ịfụnanya na ọganiru ndị otu ugo otu unu ọ dị ofele ma ncha mba ọ dịrị ofele ma ncha ugo cha asinu ugo gbuzue ọchake ugo youth club nke Nigeria ka na-ekwusi maka ya mana ife kwuru ife akwudebianụ anyị na-akpọkuzi ugo national president ogbe nwa Innocent Igbo a na-achọ onye ọma chibe anyị n'udo aka na-edela anyị akwụkwọ ugo ihe dịrị mmadụ ihe dị ọha H.U. Oleunne ugo national treasurer Likwo national financial secretary ugo Cyprian Ejiofor onye ọma n'isokwa anyị F. Nwụzọ national publicity secretary ugo youth club nke Nigeria onye ọma n'izuli ewe nye ya national lord Eze Chinyere managing director F.O. Ekwem and Sons Nigeria Limited J.O. Odunze ugo national igwe onye ọma n'ịdị anyị mmanụ ugo youth club kwe n'azụ ugo youth club nke Nigeria ka na-ekwu maka anya furu ugo gbatanụ maka na adafunu ugo kwata na fadị n'ụsọ anele nwara national social chairman ugo youth Eric
Patrick Udechukwu, Chairman Ugo Building Committee, onye ọcha. Gilbert Nwanabeke Biali, ezi oyi moni di musonu, onye ọma n'oteganye ji n'ubulu, ezi Nwanabeke n'idi so. L.O. Ekwem Odozi Akwanyị n'Ọnịcha branch, onye Chinyere Ugo, Chairman Managing Director, L.O. Ekwem and Sons Nigeria Limited. Ife Chukwu kwuru ga-emelu mmadụ nụ, ọ ga-emezu. Onye amalụ ama afịa akwụkwọ ka eji mara enu, Elu Ekwem dị ụsọ. Ugo buzue ọcha, Ugo buzue ọcha, Secretary Nowere Branch, J.N. Osuala, Ugo buzue ọcha, Ugo National Legal Advisor, Ọkaikpenụ, Ugo buzue ọcha, M.S. Chukwunonye, Ugo buzue ọcha, ị ga na-enyekwa anyị ezigbo ndụmọdụ nụ. Ugo buzue ọcha, Ugo buzue ọcha, anyị eluzienụ na banụ, dena mmadụ nyafụnụ, mmadụ keji na kanụ. Ugo buzue ọcha, ihe n'olu ọmọnyama n'ịnyafụnụ. Ugo buzue ọcha, Ugo buzue ọcha, anyị abịanụ n'Owere nụ. Ugo buzue ọcha, ezi nwa nsọ nwụrụ ya fụnụ, CNA Ebu Chairman anyị n'Owere. Ugo buzue ọcha, JN Jesi n'otu anyị bilinu. Ugo buzue ọcha, onye ọma ka ngị so ijebe ugwu Awụsa nụ. Ugo buzue ọcha, kanu ọkanyị na-akpọ. Ugo buzue ọcha, Bisi Nwosu, Ugo buzue ọcha, onye isi oche anyị n'Enugu nụ. Ugo buzue ọcha, chebakwa anyị ọfụma nụ. Ugo buzue ọcha, Power, Ugo buzue ọcha, ofu onye n'isi ndị otu na Kano. Ugo buzue ọcha, LU Ọhayagha. Ugo buzue ọcha, Ugo buzue ọcha, Dr. Jesse Adim. Ugo buzue ọcha, onye na-enyezi anyị ndụmọdụ maka arụ anyị. Ife ugo na-Amerika nụ. Ugo buzue ọcha, asị na mmadụ okeji na ka. Ugo buzue ọcha, Ugo buzue ọcha, Nezienu Odoziakwu, Jeni Ọkwaraji, aka na-edela anyị akwụkwọ n'Enugu. Eugene O. Emenalo, Ugo buzue ọcha, Ugo buzue ọcha, Ugo buzue ọcha, emu nsọ nwụ n'osobinu. Ugo buzue ọcha, ezi nwa si amụchapụta. Ugo buzue ọcha,
Bamko National Defense Onyomani Sokwe Magnus Ohakam GM Ohayara Ugo Youth Club Nelotai Chukwu natara mkpụrụ obi na ndokwa City Nwoji Ugo Music Nezenusi Oduru Onyomani Ugo Mmanụ anyị akpọkụzi Aloy Oduze Executive Member n'Aba Bolingo n'isokwa n'ibinu obele nwande n'idi anyị sọnụ Gọdị onwu gokwebi Letus onye ukwu n'osonuli Mambo ụmụ ugo ndị n'ụlọ erikanụ Nnenna Ogbuokiri o sokwa n'Abanụ ife ọbụla na-ebido n'ụlọ nọ wele adị mma pụnilo FO Nwadike ọ bụ nke iji si anyị ka anyị jipụrụ ilo bi onye ama ndị n'isokwanye bi ọkwara akụgbuo nwata Juliet Mgbudom Peter Akwakena Ugo Juliet isokwanye no Philip Nwadike no sokwanye no efi umuzo no sejo isi kemezie no sokwanye binu chairman na nkwere bia isi uabano sanyi no binu
Ways, Executive Member Onitsha Branch, Napoleon Oluibo, Member Naba, White Man, Anthony Ezocha, anyị lụkwanụ na-aba ọzọ nụ Tio Azadonia onye ji ya ịchụ ego wee marụ nụ isiokwu anyị nụ Ugobuzue ọcha Ugobuzue ọcha Ugobuzue ọcha Ugobuzue ọcha Polycarp nwanna bekee Ugobuzue ọcha onye mechi Ugobuzue ọcha Ugo Youth Club na-elotali n'ọrụ Ugobuzue ọcha Alphonsus Oluoma, Gentleman, Executive Member Nabaso, VS Emeka, Omo Gonda Nunarikano, Ugobuzue ọcha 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 Ugobuzue ọcha